Abbiamo che li fanno che ma ora che te gị nyela ya anyanwụ ka ọ bụrụ ihe abụọ ya eke nwere mmiri ozo nkwasị anyị n'ụwa si ka ọ na-ezosela anyị abụọ ya oyi iwere aja na nke anyị eji n'akọ nri nye anyị kpọọ ya afọ wee were ikuku nke na-ebu ume ndụ nye anyị kpọọ ya nkwọ afọ na anụ ụbọchị na anụ nke Igbo ji wee dị ọtụ n'odi imela ya onye anyị ngọzi ekene gị arụ ofu onye isi alụsị dịbe nna m kene ego ogwu ife niile na-ejele ezi n'ifite agụ ata ozi aja na-esi n'ifite agụ ata ngwuru ụmụ eze dibịa na agụ ata nkene ego ọzọ ọbụla a na-akpụ kene ego ọmọ mbala na oyi kene ego Nsụka Asadu na eke alụmọnụ kene ego nka na ogbuzu n'ogbuzu kene ego aka na ebia kene gị ụga ntụtụ abụ ebo teete kene gị ụpụ amụrụ ibe na oke ọfịa ebunutigbula agụ kene gị a na-edo nnewu na nwaanyị nwere ogbe ala kene gị arụ ofu onye nọ gị bụ obuto ọ dịka ọma ngwa abụ ọbụ ọ dịka ọma mpụta ọzọ kene gị ekwulọ na iji oke mmiri na-eri oke ogwe kene gị isu nje aba nne nwaanyị nje aba ogbe ala dị ebube na-eme mma ogbu ide na ụrashi agwa na-aba ezu na ọmọ mbala kene ego ọtụtụ nzu na Agụleri ọtụtụ nzu na Igbo arịa m kene ego otu ufio na ụmụ ọbịa mmiri na ụmụ eri kene ego ide mmiri oke mmiri na-ebu oke ogbe mmiri nkịsị mmiri orimiri kene ego ibe na ata n'iji wee bụrụ nwanne kene ego ama esi mkpụrụ okwu ụmụ uchu na achịna kene ego ngo nnobi kene ego ụmụ agụ nnobi a na nsọ ekene gị nnọọkwa Ojukwu ndala ọgụ na ọtọ ọrụ ugwu ekene gị udo nkwele ọrụ ugwu na-ekenere gị kene ego ọmaliko na-abata ete nye nke pụrụ ntụ si na nkenele ga-arụ ụmụ anụ ka ndị ikwu nne m n'ikpuru m arụ nji na-eme dibịa ọ dị ebube isi unu ga-ekele ife niile na nwunye ya ji dị ebe ihe ochie na ndọda mmiri ejọ gị bụ aka osi si na nkenele gị si gị mmụọ niile dị n'ezi n'ifite anụ agụ si gị pụtaba ebe niile anyị si na-eme obodo ife niile anyị ji dị ọtụ n'odi na otu n'ọsọ ebe aja okwu ife niile na-egbu nwa m na ndụ anyị si na alụmdi na nwunye ha bịara taa na-esi mmụọ niile na oru mmụọ na nnụ mmụọ bụ ezi mmụọ na-ejiri megide onye ogbenye ziga alụsị niile dị na ana nsọ n'ala Igbo nke na-ejiri wee mee nwaanyị aga ọtụ ime n'ife inwute nke na-ejiri napụ nwaanyị aja ife n'ike nsunu si etebe mmụọ niile dị nsọ n'ala Igbo nke na-ejiri wee nwee ihe ahụhọ nsunu si etebe alụsị na-eji eme n'ogwu ekwensu na anakọ anị na nna m nsunu bịa nne nwaanyị nji abụ ozu nji aba nji eme odogwu si isi etebe onye akpọrọ ya kpọọ ibia nsunu bịa kana mmụọ niile Anambra ji dị egwu bekere n'ụbọchị dịka taa nke na eze chụọ ama ya na ogidi isi na-ebu ogidi si gị bịa si gị nna m obu ukwu si gị bịa Igbo ogwu bịa na ọra eri agwa eze obeledu ọkacha na ibe nne sunu si etebe onye akpọrọ ya kpọọ ibie ife niile ọka iti ji wee karịsịa na ife aka ọkwa ji bụrụ nwanne ife ndị ụmụ ọgbakụ ji wee na-eme ebube nsunu biko ụdị na eke nsunu bịa kene okulu ebu na iwere oyi si na ọtụtụ nzu na Agụleri ọtụtụ nzu na Igbo arịa ma eze nwaanyị sọbara isi etebe arụ ugwu onye meela onwe gị amara maka ndị na-amara onwe mara na ngozi ya adịrị ndị mere emume weta anyị si gị Chibuike na nwunye gị taata ka mbọsị na-ebido na ndụ gị Igbo n'iru n'ihi ebute mma Igbo na-azụ n'ihi ebute mma ozuzu eke na ozuzu oyi ozuzu afọ na ozuzu nkwọkọ na ya amụ nwere ibu na ya emebe ife alị ka ọ ya abụla ụlọ si gị onye na-abụ ụba n'obi ebele bụ ite n'ụbọchị dịka taa gosi onwe gị dịka onye ama nke na mmụọ niile uke ji wee dị ebube aja na ugwu uke ife niile ike ji wee karịsịa ndị aka ji ọfọ na aka ji abụ ngwurube ndị uke ji wee dị ebe nsunu si etekwa ọ dị ka o si eme m n'ọnụ nsunu si ete mmụọ nwunye ya dị eme odogwu nsunu bịakene ibi n'ụba abịa mmụọ dị na-abịa steeti esi gị bịa ife niile nkoribe obodo eti eburu nsunu bịakene mmụọ niile nwunye ya ji eme odogwu alụsị nne nwunye ya dị na mma nsunu si etekwa n'obu nsu ka bụ n'aka izuzu onye akpọrọ ya kpọọ ibie mgbe ebe niile isu amadị wee dị ebe isu Igbo niile nsunu bịa agbaja idu olu na Igbo nsunu bịaba ndị akanshi na ọnụ akanshi bụ ọnụ nna ya bụ nsunu si etebe onye akpọrọ ya kpọọ ibe ya esi na ọ ji abalị gị ndị aka ji ọfọ na ndị aka ji afọ ndị gba ọdụ na ọkpa ndị gba abalị ndị ejiri iyom na ama dị nsunu bịa ite ọgwarị niile nsunu si etebe ọmụ na anakụ si na nna akpụ na Igbo adịghị awa ọkala akpụ nsunu bịa ụga ntụtụ abụ ebo teete ọzọ bụla na akpụ siri bịa ezinifite agbata nsị bịakwa ife niile ọkịja jide mma ife niile ihi ala na ise ka ji bụrụ nwanne nsunu bịa Many na ichi da azibo zulu bia. Even in 19 members, so that was your boy, the Simon, the other, the other,
Soon the one to work cabin, and the way you can't lay one kid. Even anybody where was how be soon the can. Ibe soon be even in a money at the atus, one at two to be at two, was at two new baby. I told Tali Buzukai at Wakatulus at Panu, Makanuda Brongo, as the Siga Wesuna, yeah. Money night and why I'm blue, soon be no longer by Jemon, upon a given a mine, I had him to Kanka. Ija Benetan, I had Jena Bayo. Itibono Sebolo, no, I had been some woman, Sepanawi and now. Zichibi can do a man corner beg, Obama corner beg. See Boma Kay, Jimal beg, Ivana Milam beg. Imagine what Umuki had them to do. Ia catch up is a no one. This is a little bellable above Nisi, the Alma Yamalach like a ghost of the Nava. Divorce the only the Beleba and Sigo and Abu Banobi, no loom white Memo. Chuku, or one and I almost got for Tankoya Motan. Only even a stick at that can be Pelagon Uso, Yemeki go Piaganaka. It's an Almayoki can give a Galinam, or Sicopia no be a give up was a number go with Lani. You should be very nice, Punakaba and leave for a fella, Punakaba, Yotapo. I was Suchuba no Kalila, give to Kichubia and Kalila. Ubumachuba no Kalila, give to Kichubia and Kalila. On the last Nayamandi, Panyamandi, Manamosun Jokapunayama. See to go and be firstly got if when I know what's the Kata. Ono ma blow body ko gosu sino tani kan na ekwu mande na ss mande na agozi aya gozi onye obun aya gozi gi na eke gozi ego na oyi gozi ego na afọ gozi ego na nkwo ngozi na release no bosi dikata bụ na onye obun na anu onu ma ọ ga-abala gị ọbala gị na eke ọbala gị na oyi ọbala gị na afọ ọbala gị na nkwo ibe obuna na-achụ gị ada ibe ị na-achụkwa na ya ada ọ bụ n'eziokwu ibe la ada eme sino onye obuna na-akwụ n'eziokwu na ọ ji abala gị ife anyị eri ama nka anyị ndụ nka isi n'ụbọchị aka m na-ekwu ndị aka ji ọfọ na ndị aka ji akụ ndị gbuo okwu mmemme isi ifele emekwa n'olu anyị anwụchukwa na anwụchu ndụ ka anyị agbala anyị n'ife niile nke anyị na-eme atụrụba edebe ụgbọ na anyị ji aga ije ama mmemme anyị ife ifele anyị jebe na anyị ejelu anaba na anyị analụ si na ele abụ mkpụrụ eko ya dị ka ibe niile Igbo ji dị ọtụlụ odi wepụtala anyị ife na-aba Chukwu na aja ala All right. Oh, my Libya. Onye ozi ndị Igbo ji aga mba. Leenụ nwa were ugo ndị uke ji eme ọnụ nwata nze. Ka ị maka akụrụ uru ezi ọhịa gị bụ nwanne gị mmadụ. Nwa were ugo. Ogbuefi nwa were ugo. Obegosiri ha na-eme